Egwu udo. Egwu ndị ọma. Ome. Ije. Ije, ije, ije. Ije, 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 ije. Egwu a. Egwu ndị ọma, egwu udo, egwu ndị ọma. Egwu ndị ọma, egwu udo, egwu ndị ọma. Ye, egwu ndị ọma, egwu udo. Egwu ndị ọma o, egwu udo, egwu ndị ọma. Ele onye nta. Ife dị mma dịka m na-ekwu, mana anyị nọkwara cheta dịka ndị Igbo anyị wụla atala anyị, ndị ọcha tara anyị n'ezie n'ezie, maka onye ahụ ghọrịrị gị, ghọgbuo gị, ga-ekwerela dịka mmadụ ịwụ na ị gaghị eri ụwa ọma gị tutu gaa nwụcha. Ị gaghị eri ụwa ọma gị tutu gaa. Kedu ihe na-akọdara anyị? That is, onye England gara eri ụwa ọma ya, onye Germany na-eri ụwa ọma ya. Ụmụnna, ụmakwa ee, isiokwu m n'ụbọchị nke taa wa ancestral curses. Ka ma rutu ya aka n'ala Igbo, biko nụ, ka ma bụ Igbo. Onwere ndị kwesịrị na arịa ancestral curses, o kwesịrị ịwụ ndị Germany, ọ wụdịghị anyị nwa, maka ịga na nkọwa olego jiri dị. The highest genocide in the world record wu Jewish Holocaust. Ndị commitiri awụ ndị Germany against ndị Jew, I think Israel. Ha na-arịa ancestral curses. Ọzọ, mụ na gị atụrụ nna nna anyị chain n'olu ga-arịa ancestral curses. Ndị tụrụ anyị chain n'olu na-eri ụwa ọma. Nna gị metụ ihe ọjọọ, ụgwọ ọrụ ya na-eri ya la ndụ, ọ bụghịla ọnwụ. Spiritually, ị ga-eritela ụgwọ ọrụ ọjọọ nna gị. A sị gị ancestral curses, onwe ndị kwesịrị ị na-asọfa ancestral curses, ọ ndị Germany, ọwụgwụ awụ onye Igbo. Anyị ma oke ndị nna anyị merụrụ Igbo. Ma Igbo ma nwanne, Igbo niile bụ nwanne. Ma ọ bụla ịma nke ọwa ologo jiri dị ofu ebe ka isi, anyị adịghị abụọ. Omenala anyị ka bụ nge nke ndị Juu ekele abụọla atọ. Ụmụ ndị emadịghị omenala taa. Anyị ma ndị na-eso oke Chineke shi ike anyị tutu ndị a chọrọ anyị bịa. Mana sị ka ọ gaziere ugwu, gaziere onye nta. Ọwụ obi dị m ụtọ n'ụbọchị nke taa, ihe ọma mere n'Abia Steeti. Ọ wụ onye kpọtụ m uju ọnụ ma ma gwa ya ụdị ihe ọma mere nụ, mana ka o si na-adị, ọ ihe ejiri aṅụrị ọṅụ n'ọnọdụ dị elu, na-asị ka Chineke nna mere anyị amara, mere anyị ebere. Biko dede, chịa anyị dịka onye omenala, ka ebe a dị mma, ka anyị hụrụ ya mma mma. Ee, egwu udo, egwu ndị ọma. Ojiọfọ kelere onye ukwu, kelekwa onye nta. Mana asị ka nrọ ọma anyị pụta ihe ka nke ọjọọ nrọla. Biko, o nwere mmanya m na-aṅụtụ ya adị m mma. Ya gaziri ukwu, gaziri onye nta. Akwa unu ahụla Obi Cubana, Odogwu Peters, ọ ga-adịrị ya na mma. Ọ na-eme metụcha ya awụ ihe ego adịghị, ọ ya na-eme ṅụkwara m echekwere ife ya dị mma. Ya gazie, Igbo mma mmadụ o.